onye kpala n'ọkọchị ya kọla ya n'udu mmiri nkwa gịnị ka ị na-eche nwanne m nọ ị na-anụkwa ka ife m na-ekwu ị na-anụkwa ife m na-akpaghị nkwa onye kpala n'ọkọchị ya ka ọganya n'udu mmiri nọ ọ bụ gịnị ka mụ na-ekwu gwa mmadụ chegharịa maka na ife na-eme n'ime ụwa ịmakwa na osekpuru ụwa na-afụ gị nụ ịmakwa na Chineke na-afụ gị nụ mkpụrụ ikulu n'ime ụwa ya ka ị ga-aghọrọ ọ na-afụtube onye kụrụ oroma o wee jebasị n'ọwụ ube ka ọ ya ghọrọ mbanụ ifugo onye kọrọ ji n'ime ụwa nọ wee si n'obe dị ka ọ ya egwuta a na-achụ ụwa n'ike